ụwa na-enye ha nsogbu ha rụsịkwa onye ọjọọ ụwa akwa is still continue comment. Listen why bụ na dibịa gbara ha afa agwa ha nke bụ eziokwu. O nwere ike ọ bụ na ebe isi n'ụwa bụ na be nna gị ọsị n'ọrụ ikwu nne gị eje were mmụọ ikwu nne gị na-agọghị emesịkwa ihe a na-eme ka emekwa it can never leave you maka na it can never give what belongs to Peter to Paul. Bible sị gị give what belongs to Caesar and they give what belongs to Christ. So no iji chọta ebe anyị agba gị eziokwu bịa bụ nọmba 1. Ọ bụrụ na ị nwere ụlọ akwụkwọ mana skuulu gagharị enwe population na-echọrọ ka inwe population ebe na be eke hit agba gị ha ihe ejesi nkịta ọpụ ahụrụ ifuna under 4 days ọ na-ekpogide. Ọ bụrụ na ị nwere chọọchị ma chọọchị gaa na-aga ọfụma na-echọrọ ka chọọchị gị na-ebu ume ọfụma ka chọọchị gị na-aga n'ihu ọfụma bịa na be eke hit agwụchara gị ọgwụ ifụkara dakara na chọọchị gị o nwee ozi ihe agba aka eme. Nke bụ eziokwu bụ na kemgbe anyị ji bata soshal midia ndị dibịa mara m ndị ụka mara m o nwego ọtụtụ dibịa ọnụ ma one ndị ji anaghị ezu okwu ezo kpọrọ m nwa bụ eke telefon sị m na ha na-eme dibịa mụ na ihe nchọrọ ka emere m mmasị onye ọbịa ka ngosi ya na-atụghị egwu maka Chineke maka mmadụ. Ọ bụrụ na ọ dịba kemgbe a karịgo mmadụ 10 bụgo dibịa sigo ebe ha bebe ma gba m ihe ha chọrọ ngosi ha mgbọrọgwụ na ihe eji eme ya gbaa na ọ bụ ọgwụnye m ego na ọ bụ ka unu were ya na-asọ ndị mmadụ and ka ndị mmadụ hapụ ịdata ndị dibịa sị 419. So na ọ bụ ọsọ ndị ụka ka m na-enyere aka na-asị na ọ na-eme ọkọkọba anụmanụ o jee n'ukwu isi ma ọkọ mmadụ o jekwu mmadụ ibi ọkọ ya na ebu dibịa ma ọ bụ na inwe ọgwụ ị chọọ na dibịa aka nwe ọgwụ onyere gị aka ọgwụ ya bụ origopụ masaji na ma ọ bụrụ na m enwe ya nwa onye mma nwere ya anụ mgbe ka onye ahụ nyekwa m aka ghara aka ka aka ji eto ogologo a na-amacha ihe niile amacha ihe niile adịghị ezucha oke onye so na ihe niile ezuru oke basị ka nna asasị ka ọ na-asị so na ọ bụ ịmara ndị mabi ihe daa iruo nke ọ daa nke bi ịchọba ịmabi arụrụ ka ha gwebekọ na ọ bụ eziokwu aka nyere aka ka aka ji eto ogologo na ada amacha ihe niile amacha. Dibịa a na-apụta ụgwa bụrụ ọgwụ n'isi nọọ ije iweta ebe a iweta ebe ha ncha adịghị n'isi na-eme ọ bụrụ eziokwu. So na ọnwa onye amụrụ mụọ dibịa like m nwa bụ eke hit bụ n'ihu arụsị ka amụ ha m n'ụlọ ọgwụ. So ihe na-eme bụ ihe mmụọ ka m na-eme. Ntu esi wee mụ m n'ihu arụsị m nwa bụ eke hit ka m na-agwa n'okwu a kịta si na nnụtụ nne m si wee kọrọ m nna m ochie bụkwa ya nọ ihe ebe a nwanne nne m dị ihe a ọ nna m ochie onye ọbụla amụ ya na-agbụ ebuo na Ọkịja ka a na-akpọ ya ọ nna m ochie dị ihe ebe a taa ọkwa oke dibịa ka ọ bụkwa dibịa ka ọ na-emekpa mana ọ bụrụ na be nke ụnụ fụrụ ya taa mụrụkwa dibịa ka ọ bụ ijekwa bi ya efuru ozukwere n'ihe jikwa eme mmọnwụ. So nne m mụrụ ụmụ 12 11 anwụọ o wee bụrụ mụnwa n'afọ mụnwa bụ ikpeazụ ya. Ihe nne m buru m n'afọ bụ 13 months bụ ihe ndị oyibo na-akpọ ndị Igbo na-akpọ ọnwa 13 ka nne m buru m n'afọ. Nne m ewekọrọ m wee sị m na ọ na-eme ya nọ ebe ndị mmadụ nọ du ubiri nne ka isi ya esi ya n'ọnụpụta a na-achụ ndị mmadụ ọsọ afọ ya akpa ha ntu a ọ nọkọta mmiri na-agọsịsị ya n'ahụ ndị eje asị na ya eme operation mana mgbe a na-agwa gị ya 1 naira adịa ndị bisef nri ọnụ ọ na-afụrie na akị na agarị ka o ji eme nri bụ nne m mụtara eke hit a bụ akị na agarị ka o ji eme nri o wee karịa ya o wee jebe arụsị be nna ya a na-akpọ ogbugbu akpụ Ọkịja dị n'ụba ha ezike Ọkịja. Ọ ya ka m ji wee bụrụ nwa nwaja na mụrụ ụba ha ezike Ọkịja amụrụ m n'ụmụ n'ọnụ n'ụba ha ezike Ọkịja. O wee jebe na arụsị be nna ya na-akpọ ogbugbu akpụ Ọkịja nnekwu nwaanyị. Nne m ejighị ego ọkụkọ nne m ejighị ego mmanya mana nne m nwere ọjị kpọrọ nkụ ọ fụrụ wee were ọjị ya kpọrọ nkụ nne ya nụrụ nwaanyị ọzọ nwunye nna ya nke ịbụọ o nwere ọkụ ya na-eyiri agwa bụ nwa uriom ọ sị na ya enweghị ego ọkụ ya o jee na mkpọ nwụrụ ọkaba ahụ jidetu otu nwa uriom mgbe a ka a na-arụrụ ọkụkọ mkpọ ha na-anakpọ ụra mkpọ a na-ahụrụ ka esi arụ ha mkpọ ka ntụ osi wee kọrọ m o jee na mkpọ wee nweta otu nwa uriom wee were ọjị ya kpọrọ nkụ wute afọ ime ahụ o bigoro 13 months ọnwa 13 wee were agaba n'ihu arụsị a na-akpọ ogbugbu akpụ
wee si ogwe akpụ na ike ụwa agwụ ya na ya amazi ihe ya eme na ọ bụrụzie ndụ ka ya adị ka ọ dị n'ihu ya, ọ bụrụzie ọnwụ ka ya nwụ ka ya bezie n'ihu arụsị be nne ya ka ya ma na ọnwụ ngọ n'ike agwụ ndị ya na ya amazi ya ka ya si eje ana na ya amazi ya na ọ bụzi ndị ọnụ ka ya ga na-ekwu ka ọ bụzi ahụ adị ka ọ bụzi nwa o bu n'afọzi ka ọ bụzi ndị mmadụ na-asụzi ya oyi ka ya amazi ya nke ọdị na ya amazi ihe ọ ya eme. O wee nọzi ebe a gbugbu inine bebe akwa bebe arịrị bebe chaa wee were ọjị ya kpọrọ nkụ wee tiri ogwe akpụ a wee sị ya na ọka ọfụ na ya nwabakwa nwa ya nwaanyị bụ ada ya egota nkwa ọjị na ọjị kpọrọ nkụ ka ya ji ma ya do ya fụ ọjị kpọrọ nkụ a dịka ezigbo ọjị ya fụrụ ya asị ọjị kpọrọ nkụ. Ọ were ọjị a tiri ogwe akpụ were weta uroma ahụ o ji wee si ogbugbu si ya do na ya ma uroma ma ọ bụ nnekwu ma ọ bụ nwunye mana nke ọ bụla uroma a bụ ya were kama na ihe o ji enye ihe a bụ ya tọpụta ya na-agbụ ọnụ na ọ bụga na ọ tọpụta ya na-agbụ na ya kwesịghị nga wee na ya amazi ihe ya na-eme. Nne m osi na-akwa ka ya bịara ebegide unu ọ nwere ka mmadụ ihe ebegide aka anya mmiri akụ ya n'anya ọ na-akpọzi kokokomkom na ọ bụkwa nri na ya bụkwa ọnụ jebekwa ije ahụ na ya bụkwa ọnụ jebe na-akwa anụ ka ebebeziri dị n'ezie nga arahụzi ụra egbucharazikpe ya ya nwazi isi n'ụra a bụ ntezie ọ sị na ihe a bịara ọ na-awụ ya ka mamịrị ọkụ mana ịma n'ihu ogbugbu a na-anyụ ya mamịrị ihe were sị ka ya bụ n'izie ka ya pụọ n'ihu ogbugbu ka ya pụọ atọfụ ihu ogbugbu jee nyụọ amịrị n'ozi mbini ya ka o biniziri ma nwa esi ya na ngalaba pụta ọ bụrụ mụnwa bụ eke hiti na Ọkịja. So nọ ntu a ka esi wee mụọ m n'ihu arụsị na amụọ m n'ụlọ ọgwụ. This is the story from my mother ka nne m si wee kọrọ m na ọ bụrụ ọmụ mụrụ onwe m ọ ntu a ka esi mụọ m n'ihu ogbugbu. Ya kwụsị na agbagba nke egbu a ọ gharakwa ngwa ọsọ na nnukwu nwa a na-akwụkwọ kwụ na-erokwa kwada ya gazie